Do you know that right now, nife fit lunubu, ibe demolish cha no kaun. Ndị Christians na mefu no megoro na Igbo. Ndị dibia. The rise of ndị dibia na una achọrọ dị ike wela another rise of kingdom. Na agwunu kita anụwa. Na all of the successful church belongs to marine spirit. Mmadụ convert go to tradition we say ka ba destroy your church. N'ike dị n'ọdịnala kachasị. Emegu na ife unu na-eme mmadụ akpọ unu isi sekpọ unu afọ ọnụ. Kedu ife kwuru maka ụmụ gbanye n'afọ n'ofu? Kedu evidence isele ụmụ gbanye foto na heaven? Oye sere Dr. ụmụ gbanye foto n'eluigwe. Okumoko, you want to continue damaging the brain of whom as the buy? You allow a man like you to go through that. Or one day jebelu nebi ihe dream. I see another for the special child. We be all dibia. You always also the ball dibia. Get the tradition and name Jesus not involved in. Jojo, Indiana. The problem of the world, Christians. The case of Dr. Mobaye will tell you that Christians cannot take what they dish. What you dish out to other religion. Every other religion is going to hellfire. Over 2,000 religion. But only Christians is battling with 2,000 religion. Even inside Christianity. Christians are going to convert Christians, of course. When you open your own church, your targeted members are members of another church. Yes, I was a winners member. And somebody gave a program winners. It changed the program. Obulo not just to invite members of winners to her own church. To her his or her own ministry. No ministry. Ministry. You people cannot dish out. Una mevi unu megolunde tradition unu de mebu. Una ama. Una geme we are Muslim. Unu me ya Muslim, the Muslim ebe unu isi. Unu kolo nkoka ho se na ala melo. Do you know how many religions that exist in Nigeria? Why are you people not doing to Allah what you are doing to us? They are like Igbo Muslims. But no, you people are afraid of the Quran. You people are afraid because no man and they are nebu mother. And then Nkafo busin ken na unu simba ku unu tikbo ya. Unu tikbo ya no ya but the cause of poverty. Unu tikbo cha poverty ana. Ke church onye dey poor na anolo. I wanna come there. Unu tikbo cha sickness ona. Kedu church ahụ ye dị sick na ahụ? I want to be part of it. Unu tikbocha ya give change in ụwa. Give change in that family. Yeah? Unu tikbocha say oya aburuze beggar. You convert that person to akala ogori beggar. Nduze na church gas independent. Ikusize here attention. Ikegbu yo jebe ọzọ. Noto aka na awu ka na awu. You people cannot take what you dish out. Do you know that right now nife fit unu bụ ibe demolish cha unu ka unu. Una mifu nu bego na Igbo. Una mifu nu mego na Igbo. Unu wete olive oil 50 kobu na le 20,000. Nunu na chomba do negego olive oil la 20,000. One church do holy go olive oil in 300 na. Una mifu nu mego. Mgbe afọ. Ndị Christians una mifu nu mego na Igbo. Ndị dibia. The rise of ndị dibia na una achọrọ dị ike wela another rise of kingdom. Na agwunu kita anụwa. Na all of the successful church belongs to marine spirits. All of the successful church is successful because marine spirit is involved. How did she get involved? You involved her. You involved her through your superior who is involved in her. You involved her through obesity. You involved her through ritual. You involved her through iwogo. You involved her through going to the water. You involved her one way or the other. Because if she is not involved, yet you know na church a cast marine spirit abandon ancestral altars. Every ancestral altars that was instituted because you know when one is no one. Unejeme be that ancestral altar and that is still don't have child. Man bed that altar. Is na ume nwa na-eme mesiziri we mụba nwa. Ezinu na he go na ade abata mesiziri we fu ihe nwete unu we jeze destroy those places na power of God kachasị. Emegunia. Mother convert go to tradition we say ka destroy your church. N'ike dị n'ọdịnala kachasị. Emeguni ifunu na-eme mmadụ akpọ unu isi sekpọ unu afọ ọnụ. Kedu ife kwuru maka ụmụ gbanye na afọ n'ofu? Kedu evidence isele ụmụ gbanye foto na heaven? Oye sere Dr. ụmụ gbanye foto n'eluigwe. Oye sere ya foto. Okumoko, you want to continue damaging the brain of whom as the buy?
Ewele ogo gi gedu na Christianity, man na all things are not possible. Ewele ogo gi gedu na man na Jesus was an ancestor. Ancestor wala awo. Oye lolo wa site no ho waye. This no wa. Mama go ba akwampi. Mama go a lot of us, our mothers married as virgin. Etu of ka marry we no as virgin. Wo ko zo na abulo dia we bia taya. Evu bodo mo wa. Share na bate man na guwa bo oyi okumoko. Iyara na bata wuye gi ka ogba na ilo. You will never. I was saying the story of Jesus is repeating. It is biologically, maybe man happily ome woki begi, ome Joseph. You allow a man like you to go through that. Or one jebelu ne be he dream. I see another for the special child. Or we be all dibia. You always also the ball dibia. Can do traditional name Jesus not involved in. Jojo, Indiana. The problem of the world, Christian is fighting with Muslims. Muslims don't know God. So go about Christian, my God. In much as no God, we use Zoya. Use child of Tomo by Sister Mumu and Solo, we use Zoya. Biafu be a Tisafia. Not Tomo by because name a church, there is the Mego. Actually, make inviting a river. I shall do project. Not Tomo by you. Because no man will be mad, no, you know what do your way. Oh, will drop your way. Mbezino nya wona mili kadifunu kulu. Kadifunu melia. You will cry. Uno kwa gida mado kwa ya noku. You people will cry. Kadifa mele sino nya jo wona mili. Because of you people. Because of you people. Una cholo ko Josia. Uno cholo ko na amuru na ego. You people that have benefited from, leave us alone. Leave us alone. Now you was on the Torega. Hega had the less a church, you know. I used to on the 100 naira Torega at that time. I used to on the 1,000 Torega at that time. You are tired of here is in the 1,000 Potabano. I used to on the 1,000. I used to need Fakubaru no Kono. Catch only me Dr. by catch only me because you know he's a gifted fundraiser. Now that he is dead, honor him. I will not follow you to honor. I will only say it as it is. As some people do to people. Not the words, hey, on the take no jele. Hey, on the utem no more by jele anyway. Hey, on the utem the Christians no more by jele anyway. On the utem the Christians no more by amalugon kebezoko. All was on galo as dibia. Ke different afu no fu. Ndi alofu, ndo sofu. Ndi amosu ndi ogbomana no nka. Ndi na use zakalaka mmado. Ndi members are to some of you, not all of you. Some of you. Ndi na damage the society. Some of you. Ndi na cause chaos. Ndi na gwande na dia ji agwogu. Ndi na ebu mabutelu wayi na dia ji agwogu. Ndi na etisezi no. Ndi na ebutelu wayi na wata nwa woke bia di successful of no yahoo ko na apị na o chori ji atoto na o wele ebe ojelo. Ndi ntisezi no. Kedu ifunu na emebere na Igbo? Unu na bi wetelu m ọnụ ndị ajọ mmadụ mme half of ihe ọjọọ unu mere anyị etigbuo m unu na adị asọ nsọ unu adị atọ ụjọ Bible siri ga akwa na iko wito ya na abụlọ nwunye gị na enu unu na akwa iko wito ndị nwunye mmadụ unu kwesịrị Jesus say I'm sorry ọfịara ahụ ikwu I'm sorry ọfịara ahụ ikwu unu ejekwa kwakwa echi na enu unu abu watakiri bi unu so ndị pastor okoko awe you no mazi una awo ya kanike trust on with somebody's children una awo that child akanike una ejiri wa na etie that child akanike mana unu bu pastor why pastor ha jaja ha na bi na daddy ngunu feel no lugi di una bi di with that child because unu na ye mi ego because na mami ebe ogbeye or because na mami abu dibia or unu abi fa na agwa nwokuta ata anụwa unu na adi ezi ndụ unu abụ ndị na-amalọ Chukwu unu abụ ndị na-amalọ nsọ unu akwanyere na a ga-agbaghara unu arụ niile unu metara n'ụwa anụwa unu abụ ndị mmegide mmadụ unu abụ ndị ọ na-adara unu ndị na mmadụ unu amakwa na business na church business dị ebe anụwa unu bịakwa mepe church business nke unu na akwụkwọ ebe ahụ na target members so ya unu wazibi ife na-agwa m otulu ose Omogbai did not make heaven. Hello? Dr. Omogbai did not make heaven, can never see Jesus Christ, and will never see Jesus Christ. Okundiche is Okundiche. That is where he went to.
blab